Also believe it. Ugochi, can you walk over that? Where's the dinner? Yes, I'm Ugochi tubelu. Walk on my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja, ndị okenye ga-adị fọnda mbaki, ndị ochie adị fọnda mbaki. Fọdụ esi gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka aga. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ jaja, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Daalụ n'ụtụtụ ọmadụ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu, asị m na afọ taa ga-afọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Asị m onye si ihe anyị ji wee dị ndụ, anyị dịgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ, anyị nọgbuo onye a na ndụ. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị, ya ma onwe. Asị m na ilo na-asị na-egwu ana, ọfọ na ogu enwere mgbochi. Asị m na anyị ga-ejere obodo na ara obodo, maka na ada oke ibe na-agụ akwa, ọ na-agbawa obi. Asị m ife ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome, ka ụwa were anyị ha wefu. Ise n'ụbọchị taa, isiokwu anyị ji bịa bụ family spirit alignment and the importance of keeping covenant agreement. Onya ka anyị ji bịa. I can tell you, if you can give me few minutes of your time, you will never regret ever listening to this program and lecture. Maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m, abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission
is to help people live better life. N'ụbọchị taa agwara gị isiokwu mana ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya na ending of July. Ọ bụrụ na isonye na nke ọnwa Julaị mana ị chọrọ iso na nke ọnwa Ọgọst, ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme aja mbuli elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu, and distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ ị forward ya 3 prayer request, email donation token to the account number maka ihe aja na ihe saraka. Echi adizie m na WhatsApp ka m gwa gị WhatsApp number, chat na WhatsApp ka m gwazie gị other details I need from you in order to book you. I anaghị show social media testimony na social media maka na ọ dịrọ necessary, mana I can tell you for fact na-esigo na aja anyị na-achụ n'igwe maka na igwe bụ ike wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Ọkwa nke ọzọ bụ ị na-enene chanel anyị Eziokwu TV, ma ọ bụ na ị na-afụ anyị na YouTube, ma ọ na ị na-afụ anyị na other social media platforms. Share our links, tell people about our programs. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m ihe ọma ya emere ụnụ. Na-ekelekwazi ụnụ na ndị niile na-akwado anyị n'ihe anyị na-eme. Na-agwakwazi ụnụ maka ị na-enene our program na Eziokwu TV. Ọ bụrụ na ị chọrọ ịwa partner ma ọ bụ na ị chọrọ iweta advert, ịnekwazi anyị na screen ị ga-afụ ya advert number. Ọ bụrụkwa na ị chọrọ ebook for prayer, special prayer and counseling, ịnekwazi anyị na screen ị ga-afụkwazi nọmba maka ya. Ka anyị gaba n'iru, mana ọ bụrụzie na o nwelu special request ị chọrọ, chatkwa m na WhatsApp. Ị na-anya na screen ị ga-afụ WhatsApp numbers, nke ọbụla nwere nke bụ for WhatsApp only. Tata mmakpọ my WhatsApp number na-anya na ya screen, nọmba ọbụla ịfụrụ ebe anwa ị ga-afụ nke for call, fụ nke for messages. Thank you. Ka anyị gaba n'iru, echefukwana na our social media handles. After you just na social media bụ Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu, oraifite. Whether my Facebook, whether my YouTube, TikTok, and rest of them, and Instagram. Ka anyị gabazie n'iru. Ihe anyị chọrọ ịkọwalụ gị bụ ọ bụkwanụ na ị nwere young talent. Sorry, ọ bụrụ na ị nwere young talent mana ị chọrọ ka ya use our platform web project here to the world. Charge kwazi anyị, ị afụkazi nọmba na screen. Then ka anyị gaba n'iru. Isiokwu anyị ji wee bịara ụbọchị taa anyị akwụkwọ ya na ọ bụ aligning you with the family spirits and the importance of keeping agreement, the covenant. Let me explain this. Every family nwere family altar, and ebe ọ bụ na enwere altar, enwere ọgbụgba ndụ. Ndị ma nkụzi mana nna ala ike ihe ọmụmatụ, ihe nji amarụ gị atụ bụ na m chọrọ use ihe ịma. I would like to use what you know to explain some certain things to you. Now, let me use Bible as a yardstick. Maka na ama m na 80% of people following me have come across Bible in one way or the other. So I want to use it. Now, we were told that ancient time, that book called Ancient Book, Eziokwu na ndị ụka ọbịa tinyere na akwụkwọ akpọrọ Bible as Old Testament. O nwere ihe nchọ ka nweta na ya bụ Old Testament. O nwere ọgbụgba ndụ Chukwu Okike nwere wetu ụmụ Israel, dịka o si nwe ọgbụgba ndụ n'etiti agbụrụ niile nọ n'elu ụwa dum.
mana ọ maka ihi na ndị Juu bụ ndị agbụrụ na-edebe document. They are too good in documenting. That does not mean na agbụrụ niile nọ n'elu ụwa enwere their stories. So ihe na-achịkọwalụ gị mma akọrọ gị akụkọ gbasara ọgbụgba ndụ, the Ark of Covenant. Mana before ruo n'ebe ahụ, ihe nchọrọ ịkọwalụ gị bụ na family ọbụla nwere ọgbụgba ndụ, nwere family altar. Kedu ihe bụ family altar? I can tell you na family altars dị na family dị iche iche, na gburu dị iche iche, dị na clan dị iche iche, na ụmụnna dị iche iche, dịkwazịa n'obodo dị iche iche. Gịnị bụ family altars? And ebe ọ bụ na enwere family altar, enwere mmụọ akpọtụ. I can tell you na your ancestors kpọtụrụ ụmụ mmụọ ndị a n'eziokwu na ezi asụsụ. Their intention to install all these altars is for the well-being of their generation. During their time, they are not greedy the way we have in this our era. So they always have the good intention of their lineage at heart, without greediness. So family ọbụla nwere ihe a na-akpọ okwu ana. I can tell you na family be nna gị nwere okwu ana. Maka na ndị Igbo nwere ihe a na-asị na nwata biri ụlọ okele mmụọ, meaning every household nwere okwu ana, family altar. Mana ka m gwazie gị ihe mere nụ, nna gị maọbụ nna mụtara nna gị, maka na ọtụtụ family nwere ike iwu site na nna mụtara nna ha, ụfọdụ ọ bụ na nna ha eriri ya eri, rie front and back, o wee neglect that family altar that was installed maybe by your great grandfather or your great grandfathers, and it's for the well-being of that family. Mana nna gị maọbụ nna mụtara nna gị, maka na oge ihe a bidoro chọkwa njọ nke etu a bụ na 18th century. So naturally o nwere ike ịbụ nna mụtara nna gị n'ebe a n'oge a o bidoro chọkwa njọ too much. 1940s, 1950s, 1960s, oge a ka ebidoro ibe ndị mmadụ rie ndị mmadụ bụ. Mana ka nkọwalụ gị ihe ịmaghị. Ihe ịmaghị bụ na oriri ahụ eriri nna gị maọbụ nna mụtara nna gị is not helping you at all. Agbụrụ ọbụla nwere ihe Chukwu Okike ji chọọ ha mma. Agbụrụ anyị bụ ụmụ Afrịka, anyị bụ ndị first son of God, anyị bụ ndị na-efe Chineke direct, na-esiteghị n'aka onye ọbụla. Onye akpatara n'ọdịnala Igbo spirituality, no man will claim the ownership or being founder. Ọ bụrụ okpukpere mmadụ hibere dịka some of the other religion or natural religion nke ndị nna nna anyị hafere, nke na-abụ na anyị nwere permission communicate to Chukwu Okike pụrụ ime ihe niile direct, na-esighị n'aka onye ọbụla. Ọ bụrụ ya ka m chọrọ ịkọwata ihe mmadụ na-emedebe n'okpukpere Igbo spirituality bụ to anchor, to draw that spiritual strength. Because when study metaphysics, you understand what I'm saying. In the spiritual realm, Chukwu Okike hapụghị ike niile, ike Chukwu ji bụrụ ike no in the spiritual realm. Mmadụ ọbụla or that understand how things work in the spiritual can tap it. So ike niile si n'aka Chukwu Okike abịa. Whether my mmadụ jizie lụọ ọrụ for selfish end, mmadụ nweziri ike ijizie anyukwu na ekworo were nya bụ ike wee lụọ ọrụ, whether negative or positive. Nke ahụ abụ ikpe dịrị onye ahụ na onwe ya, etu isi wee yuzu ike a. Mana ike anyị ike niile bụ ike Chukwu. Chukwu bụ onye nwere ike niile, mana ndị mmadụ wee werezie ike a rụọ ọrụ for positive, ọ bụla ọrụ ọma.
were rụọ for negative ọ bụla ọrụ ọjọọ. So human being ndị Igbo ụmụ Africa nwere opportunity, nwere nghọta how to anchor, draw a spark of ike dị n'elu wee anchor ya for the well-being and betterment of man. So ndị nna nna anyị ha before ndị anyarị abịa na-akpọ na-ehiwebu ọwụta. Ọ bụrụ ha gwara anyị si hibe ọta etu esi ehibe ọta, ha nwa bịara bụrụ ọta St. Michael ha na St. Mary ha na ụdị ọta parishes dị iche iche wee hibe ụlọ ụka ha. Mana before ha bịa ndị ọdịnala ụmụ Afrịka na-ewubebu ọta. So ihe na-ajụ gị, what happened to your that family altar? Maka na eriri gị rie wee ke rie nna gị ma ọ rie nna mụtara nna gị unu wee mee ya polish. Achọrọ m ka m mepee ya anya, let the bandage fall for you to understand how things work and for you to acknowledge the fact that the cause of whatever you are facing in your family now is as a result of ignorance from your own end and from your father or your grandfather end. Man, I don't want you to start blaming your father or your father, grandfathers. You know why? Man cannot go and only put their representative now. You can correct the mistakes of the past. Now, man, I know that na onye isi a ga-eru onye isi. Eriri nna gị eri dukwu oge nwa. Gịnị ka m na-achịkọwa? N'ọdịnala Igbo, o nwere ihe a na-akpọ okwu ana. O nwere ebe nkụzi bụrụ nkụzi amara otu ụbọchị m na-ekụzikwu ya. I think last 2 years nkụziri ndị mmadụ ka esi adọ anangwu. Anangwu wu the first anchorage of the altar in your family. Is anchor altar. Ana. Ebe aka imere store. The gnomes, the money na na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị bi n'ala maka na ana bụ isi mmụọ. Etu esi eji nnekwu ọkụkọ ọ bụrụ mmadụ ga-emere gị ya. No dibia will do it. If you are the first son, if you are the owner of the house, ịkwago ngwurube nna gị maka ndị Igbo na-atụ ilu si na nwata biri ụlọ okele mmụọ. So whenever you build your own house, have your own anobi, you're already responsible for whatever, both spiritual and physical. So whenever you want to install that your family altar called Edo Anangwu, nobody will do it because you are a priest. Yes. You're a priest to your family. You know. Now, we're going on the cookie you use. We're doing Anangwu. Mother, I am Maria. Here, Ogbuefi Eze-Ana Ugochi to beg a mail. A guide again how to do it here on in your own family land. Yes. I'm not going to also TV. Man, nobody should watch ya. You want to key na YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochi to beg. Go watch ya, it is a dan now. Man, ain't gonna go. Now put up ya. Number Kusipia, TV. So, Korean Nekumakia. Here Nekumakia bone. Na ịtọ Anangwu abụ ihe ị ga-eji aka gị mere ọnụ nnekwu ka eji eme ya na ihe ndị ọzọ ọjị nzu edo na pieces aka ọtụrụ the steam of nobility and rest of them. Akwụsị ebe a kwụsị ọzọ akụziere nke esi adọ Anangwu. So Anangwu abụ ihu ana ọ na Anangwu ka ọ na-abụ onwe ka ihe si wee siri ike nna nwe ụlọ ewere ofe Anangwu ya deme n'ebe ọ dọrọ ana wee gudoro ana wee wapụ ọchị wee gụọ ọfọ goluo ana onwe ha na-akpọ igolu ana. Igolu ana bụ isi mgbe ị na-aga ọfọ n'ihu ana isi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Agwara m ụnụ ị na-aga ọfọ na-ekwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile maka na ike dị n'aha. O nwere mmụọ ọbụla ya na-ama aka. Yes. Maka na onye ike niile si n'aka ya bịa ọnya nwa bụ the unmovable mover. Even Jesus ndị oke ọbịa the rabbi kwuru sị na o nwere onye zitere ya to save his people, the Israelites. Yes, nkụzi akwụkwọ nkụzi dịdoro nwa ụlọ iche ka nkọwara ụnụ
He came for his people, not for we Africans. Uncle Sidi don't want each. But the actually call tabuna. Either na ngura bo he game no way. Then when other family altars, igado, and when many family altars, and ado. They call you obindi chair. And a obindi chair, a baby obindi chair, and yes. Okay, you forget Beria. Kaufu, Kaibwa. And was the family well altar each like all family well altar, aquarium. For an boy or drum. So you all know that Manobu, the goddess of fertility. They were Tomo. Also, Momoma, on the Wataku, multiplication of tens, goodies. Abroad can buy Kusita. Man, my check one name with family altars. So, family altar Ben Nagawa, who destroyed it? Yes, go on in the mania, Eddie, Yaki, you are just what but we don't know that in family depression. Where they affect everything. Where destroy your what you cannot even create. In creation, you don't have power to destroy what you cannot create. That altar is beyond you. Let me give you an example. Come on, match. Na ben namubu uruda meshi dina Ogbuefi oraifite. Ayi nwelo obi ebe anyị si wee obi. Onye bụ nna anyị nke m metere n'oge during my time when I was growing up. Both the last Eze-Ana before Moa. And over the last Eze-Ana, makana other our fathers, including my father, are very interested in ordinary. So that particular stool of Eze-Ana, of my clan, and was also Miano for very long years till rule my turn. Which Eze-Ana, both the Onisiozo of my clan. It cannot be an also title holder in my clan. But can also add a cheer, no. Without more, yes, I'm one of my subjects. Now, my name is Cheko. But that's our father, the previous Eze-Ana before me, Nondo. That man, on our Mbata, anyway. Mbata Christmas. I didn't know a woge, he did a beer. Oh, now a bonye go send more for the first time. My father, I will not go to my father and they be asking my father those days. My father book and this. Yes, mother, I'm almost something in me then. But now that time now I'm not a charismatic, not a Bible society, but I normally like to pay him visit. Only gift to Murenia. Nature gift when you and I anyway was in is August and me have offer. My intention is not for anything. Mana, my quest to know exactly what this your form is or how the offer look like. I went to him after greeting him because now some of the preachers then in the Bible school they preach against offer. So when you and I, the young guys a researcher. When you and I can hear offer, one for the first time, go to the more focus more offer, some Nanka war individual offer. One goes go some more for the one sizes. One could go sikum or follow say an abolas, Nuqualos than a buy. Gabobro number the oldest man in my clan. I will be the chief priest there. One won't borrow my uncle. Only told my father, able the Akajo for them. But he rejected it. Makanyama a joker, my father and a joker. Eotaria? Kabuzienka, the rest will history. Manama Chekwalage, no funny now, this our last Eze-Ana. Ezenuku. Well, go Samon Bawa. I can tell you, no, shall offer. Only was where the opera was a Musinga Gabu, Cano Chino Piayawa.
kwesịrị ibin ịbụ ichi Eze-Ana ime ihe o mere maka na eri ya n'ụka olu one day on his own o wee kpọpụta ọfọ niile anwa dị n'aka nna ya as the oldest person in our clan then suo ha niile ọkụ sụchaa ya ọkụ mee nna ya abuse eriri njata nwere ihe a na-akpọ eriri njata eriri njata bụ eriri ndị chiri nnukwu ọzọ na-agba n'ụkwụ ịghọtara ya maybe I will not be able to show you my own mana ọ bụrụ na ị nọ na village ị ga-afụ those old men chiri ọzọ old ndị chiri nnukwu ọzọ ịma na ọzọ nwere obere na nnukwu yes chiri ọzọ njata o nwere eriri ha na-agba n'ụkwụ eriri a abụrụ ọdịnarị eriri yes all sacred rope so this man wee were rezọ kọtụ ya n'onwe n'ike aka ya ihe o mewuru ihe ọ bụ na ọ bụ ana Eze-Ana na ọ bụ na onye adịsịa ndụ nwụọ onye ga-akọtụ datin anụ ofeke oje kọtụ ya today as we speak ahụ adịrị ya speak as we speak onye ọ na-ere ya anya asị onye ala today as we speak we just walking about on the road oyipụrụ akwa mana mgbe ụfọdụ efu oyi tight clothes ya na mmadụ adịghị ekwu sometimes ya afịa will be talking to himself ụfọdụ ya asị n'okolo ịghọtara ya o mesịa ọgbọkọ na o mesịsị ya o mesịara ya mee diọkpara ya mesịa nwụọ na ya ma ọnọdụ adị ya nwaanyị nọ na ọnọdụ ruo taa ọ bụrụ sọ na o mechara nke a jee kwatuo obi the first obi nwa na onwe m mara as a toddler na-etolite even as a kid that obi I used to be there when we are small during that time we are in primary school ọ kwatuo the obi today ka ọ kwaturu the obi ọ nọ na village as we speak now na-agagharị ụlọ ụka adị anabata ihe n'ụlọ ụka na ọbịa ọkwarịcha n'ime ụlọ ụka nwa ọ faịtịrị fọ oji maka na o riri eri n'ụka wee mebie ọfọ today as we speak ndị Katọlik adịghị ekwe bata n'ime ụlọ ụka ọ ya abata n'ime ụlọ ụka dị nọrọ ofu ebe nwa agbatakwa ụka site ibe na yiri with tight clothes maka na ọ bụ depụta na ahapụzie ịbata n'ụlọ ụka ma ọ bụ iso nata oriri ewu na ọ bụrụgo onye nwegoro problem a gwara m gị na ije mebie ọfọ be nna gị emebie gị ije mebie obi be nna gị emebie gị you know why that thing is an altar. You cannot destroy what you cannot create. That the obi ahụ na afọ was consecrated. Ọ bụrụ ordinary obi ọfọ ahụ na afọ onye ọfọ ọbụ na ịfọrọ nwere mmụọ nwejabụ ọfọ ụbọchị eme consecration ka a na-ewepụta data ọfọ ụbọchị a na-adọtụ mmụọ anwa ka a na-edebe ọfọ mmụọ anwa ọ na-abụ ekwuchi okwu etinye na we seal it. The way your bishop is carrying that long staff of office, you cannot abuse it. Maka na ọbụrụ ngụ wakpọrọ mmụọ niile assembling them and kwubi okwu wee mee the anchorage of that altar woman. And in nature, you are guilty as charged. You know why? In creation does not permit you to destroy what you cannot create. What you cannot create is beyond you. Because you are not the rightful owner of that particular altar. Remember, even when David wanted to build the altar in the ancient Israelite history, I said, no, you cannot build the altar because your hands are soiled with blood. But Mrs. Yowebron Solomon, Mrs. Iwaya altar, our temple, and my chewage. Once before for you to erect an altar, it got so to quarrel or run or the nose on it. Kaya has where the claim. Call Gabe a woman what to Hakudeli. Kasi, then twice a year, go say it. Casey me and what? Casey me and I'm more. Oh, who killed you? And he killed you. Killed your pop woman, we see lawyer when you are one. Let me give you an example.
But that man destroyed Obi, our general Obi. As we speak now, my own Obi is the only Obi standing in my clan. He will follow to Okobias where he going to buy so deep. So when see about that, but when I talk about when the chair bend them on Quasa, no Kudolum, no Loa, Deude, Namalo, Obi. So when Naga, Mwewa, no Bruna Hamelum, Homa Hamelum, na year 2001. Hamelum ya Messia in Melo, Luno, or Chobim, Locha in Anamalu Hobi, no one a ham week in Yelma, and week where within the stipulated time. They did it. But it has to be me. They've been more surprised. Madahameria. Then, when said I consecrate, the Maruni Obi, consecrate ya. Nafa. Well, one will be in appreciation. Even Obi Aeta, Obima. I can afford the names of my ancestors to the 5th generation from my father down. How many of you, yes, go on in the mania? When you came put away name more the name of your ancestors to the 5th generation. How many? But the Israelites in I go their history can easily tell them. Jesus and Joe Kobe saying they have this one David. They have one David. They can easily name their own ancestors down. But you will not even name some of them, some of you, yes, go on in the mania. Some in here will keep a woo. Some who are Naha, period. So, how many of you can name your father, your grandfather, your great-grandfather, great-grandfather, down to the 5th generation? How many of you will do it? You will not do it for the simple reason that you do not value them. You take them as a free from mother. Money never drop you. Now I was St. Agatha. Now I was St. Agatha. Now I was St. Francis of Assisi. Now I was St. Paul of Tarsus. Now I was St. Teresa of Avila. Now I was Padre Pio. And I was done in the next celebrate. My ancestors, he was here free. He wanted. So, they did it. And for me to keep my own agreement with them, I built that Obi. And then when they may be able to well consecrate here, we'll call all my ancestors. Didn't recognize wrong. Na family teacher. Manahabu, my ancestors down to our Obi, to the entire clan. I pleaded on behalf of my brothers. Makanedi had front and back. Where I pleaded with them to come and be staying in my Obi. Nkwezie ha nkwa ihe ngara emela ha pelano. Every year I'm actually hard. But I live. At least this year I'm here. When every year I'm going to good heavy. You know why? They are doing great things. To recognize them. Makanaha with timber and calibers. People that can afford it. Man, because they didn't marry me, I took it upon myself to be doing it. And since ever, Nehemiah and my for the blessings. Now, I go on when neglect your own. And since you are important, however, Namana never now what Brunoji, ne Bruno, at least once in a year. Corona gossip ne Bunimeno. They are doing it. I see Nikana by any man here in the chair, they buy. What they want the chair. Don't worry, one them back because Macan the chair. The chair, how have the sense? Mokia we are the chair. You actually each year and echi, but onya consider no bonyo with yoku. Onyebo a living sense. Man, the real in the chairs, when the chair working and the chair wine. Those that have departed. Don't call me about had the sense. November 1,
the Roman church will start celebrating them. Feast of All Saints. You will be jumping up and down. But your parents, your late parents, could be in the chair, could be saints, but you neglected them. Now jump, now bondozo. Say Maria Goratio or Pronobis. You then celebrate other people's ancestors. Forget yanking. A project can be good. Manana check while again. No, we are here develop an altar. If you destroy them, you'll be destroyed. Like me, when I consecrated them, I said, now this is my altar. That why he had a name and I gave protect here as you know now. I had a name and I teacher. And ours in return. Every year I gave Bruhan. You didn't know how we home, as you know now. Oh, well, I hear my children, because it can never happen in my present. Now, always hear my children, but I was here. Manya Bugidie, Waje no Kobi, Diche, maybe Anagoniani. I don't make to the end of my children. You know why? You cannot destroy what you cannot create. If you are not interested, maybe near the front and back. Gently. Do as right. That altar, Yobi, is not built by you. You are not the one that installed it. So if you are not interested, go and build your own Obi. Go and erect your own under your altar. But that one, do you know how the Israelites celebrate their fathers? They will always proud themselves. I am Abraham. They will be praying, say, Chineke, Shadrach, Meshach, and Abednego. They call the gods of their ancestors. You, be very ready. When was the last time you brought the God of your ancestors? When was the last time? When was the last time? Instead, your ancestors had demons or heavens. I can tell you. As a Buddha waiting on Wagi, Onyeka got you here and there. When you are not teaching your children the importance of celebrating their ancestors, whom they represent, I can tell you, highest Patapata, you, yes, you're under my influence of my voice. Patapata, you stay 100 years. Patapata, me and you stay extra 100 years. Yes. I can tell you, since you refuse to tell your children the importance of celebrating their ancestors, no one will celebrate you. When you die, because when was the last time you were Tarochi seeking celebrate the family spirits? Don't you know that nothing, what he had a bureau or nothing? No one foundation with that. That your family altar is the family foundation. Now, when you celebrate her, yes, you can now. If one not powerful, my God, them more. One family over and noble and noble. Are they powerful? Now, one book or the room we are. Name the person. Our ancestors did everything humanly possible to ensure that it's better for us. How we told you, Hanago, no gather with Yamma. No gather woman, Diana. The Homa Gamer, no more and down no the Ganudi. Even our former had gone. Although they got Brian and they walk wiggle, they pay no attention to those things. Now, after Hamas is there, go on working now. I'm saying your effort for the well-being of your children. About the Basia Bar and the one who can celebrate your elders, they will not celebrate you. Because all no one will see the work that a family will see your work on the church, it just celebrates your ancestors. The importance of celebrating the elders and the ancestors. Where you will join your ancestors, they will celebrate you. But the fact that you did not inform them, you did not teach them, I said, Kuziano was on what I can as a boss or gesso. No one no Tony ten on my hapozaka. Mana, as a father, on your lady, Ikuziro Nana Omoge, Kesia Sopuro Kenya, a couple on DJ.
I can tell you na mbọ niile na-agba emechi nwụọ n'ụkwụ ọkụkọ. In the next 100 years, 200 years, ancestors they want to keep a monument of yourself. You know what I mean? How many a single monument of yourself to tell the world that there was a great man. Bogewa. Namboni ni naba. Maka no onye kene so nye kene. Obo na ikuzi ọrụ ụmụazị na aye celebrate nnapa. They will not celebrate you. So Bilota, have a day. You just celebrate the gods of your land, of your family, that family altar. All the very important. I'm going to another thing. Ndị ma nkụzi mma na nda like ihe ọmụma. Ihe nji ama atọ bụ ichefu ihe mma. O nwere oge ụmụ Israel kpọkụrụ Chukwu okike wee yọọ ha. Ihe nji chọ ka nwere ha ma atọ bụ ka nwere nkụzi ma wee mara ha. It's not as if they are better than us. I remember when I was in India, one of my friend there, Bo, an engineer with the central government, he told me, so when you badum, then you know that was the Afadi teacher. Macaramba, no. O webụrụ na ụmụ Israel megidere akwasị Chukwu okike ha chekwaba ha n'aka ndị ilo ha the invaders ndị na-awakpo ha. Chukwu okike wee sị na ya ga-abụrụ ụnụ nna on one condition, na ụnụ ga-abụrụ ya nwa, na ụnụ ga-edebe the 10 commandments, the natural law a na-ekwu n'ọdịnala ya bụ iwu ọdịnala. Agwara m ụnụ na onye ọbụla adịghị edebe nsọ a na-abụrụ onye ọdịnala weda ma oji ọfọ n'aka, maka na nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ, n'ọfọ ụmụ onye ma onye jien. And for you, idewe ijide ọfọ anwa bụ ma idebere iwu Chukwu. Jizọs ndị ụka ọbịa na-agwa ụmụazị sị ọ bụrụ na ịfụrụ n'anya debe iwu m. So you can see not keeping the covenant agreement na ọnyanwa bụ the 10 bụ niile eme. Chukwu okike wee gwa ụmụ Israel si na ya abụrụ ha chi, mana ha ga-edebe iwu a, the 10 commandments. Agwara anyị na ha build act of covenant. Enwere ọgbụgba ndụ as a symbol a na-afụ anya. Ọgbụgba ndụ ha na Chineke enwekọ ọgbụgba ndụ, mana a chọziri something a na-afụ anya etu eji si gị wuo obi ma ọ bụ lụọ okwu ana. Ihe niile abụ symbol a na-afụ anya, mana the spiritual covenant is there. Bọsị ya gị na Chukwu okike kwetara esi Chukwu na taa na ụnụ na-eyibo ọgbụgba ndụ. Ihe ahụ spiritual covenant. Mana enwezi ike nwee physical symbol ebe uwe ya bụ altar iji wee na-elụtara gị ọgbụgba ndụ gị na Chukwu. Onye ka family gị mere ụmụ Israel wee mee nke to show you na that ọgbụgba ndụ dị ile, to show you na Chukwu okike adịghị agbakudo ọgbụgba ndụ ọbụla agbara azụ. There was a day, according to that allegorical story in the Bible, o wee sị na ndị na-ebi igbe ọgbụgba ndụ na-aga, o wee dịka igbe ọgbụgba ndụ ahụ nwee ka ha si wee shake ọ dịka ọ chọrọ ịda. Check what is the story in the Bible. It was in that particular chapter, mana jee gụọ ihe afọ ya. Ndị once Bible scholars, our Bible still readers, mana story a na-agwa gị na Bible. O wee bụrụ na ya bụ igbe ọgbụgba ndụ a wee mee ka ọ chọrọ ịda. Onye a na-agba Uzia, out of his own obiọma ka o mee ihe dị mma, without knowing that unworthy hands ama atọchi ihe ụfọdụ ihe na-enwere ihe ebe njedebe, because he is not a covenant bearer. So na ndị ahọpụtara ka ha na-ebu igbe ọgbụgba ndụ. Uzia wee jee ka o jee tie aka na ụdị ka ọ sevuo igbe ọgbụgba ndụ from ilu ada. Asị Uzia was struck to death. Follow Bible readers. Ịmara story ngwara ube eziokwu. You go and read it. Uzia wee nwụọ to show you that act of covenant is holy. So the same thing with Obi na ụfọdụ na be nna gị. You might go and touch it, desecrate it. You get yourself to death. You nwụọ ọnwụ nke mkpụrụ obi, inwe ga-egarị ndụ na anụ ahụ, mana ịnago.
ofu onye tiri egwu when we are growing up mgbe awa a na-asị ndị nwụrụ anwụ na-aga ije erika, ndị nwụrụ anwụ na-aga ije. To show you that somebody can be a dead walking corpse. So ngwa ndị ngwa ori anwụ mana ha aka yikwu uwe mmadụ mana ha nwụọna maka na ichefugo nkụzi wee gwa gị na mmadụ nwere ike ịnwụ na mmụọ mana anụ ahụ ka dị ndụ. Ịmara ọ bụrụ ụbọchị mmadụ kubiri uwe n'ụwa ka ọ nwụrụ na mmụọ. Ụfọdụ nwere ike ngwori na mmụọ months na mmụọ o jewe gochukwu before ọ bịa manifest izie na world of physical. Ọ bụrụ onye ka m bịara ikuzi taa mana ihe chọrọ ịkọwara gị bụ na Ark of Covenant dị ile. ịghọtara ya? Yes, keeping the covenant. So Israel, when they lost everything, when they refuse and start to desecrate and the Ark of Covenant, when they stop to honor and maintain and keeping their own part of bargain with God Almighty, the Israelites with their Ark of Covenant was defeated by the Persian king. Persia, so some of these Arab nations, like the Iran, Iraq, those areas are now former Persia Empire. A defeat here, we war one how Mountami Morocco in war one dollars yolo. Maki and Hamadi, they visit their own part of the bargain. A media, we're producing Arab, where they will see Persia. That is what Israel and map of the world. You know that, yeah? Almost told you another day. But here, Charlie Kowalage Buddha. Mobuna, no Buddha. Or your Bobby, a poker, and will buy. When you stop appreciating those things that is made your family tick, those things will stop being active. Yes. Of a bend the gadros ile, and a bend the gadros ile. Family altar does ile, Macanono Wabuzo, we met Oya. Yes, why is inactive? It's because of negligence from you and your family members. More weapon, the consequence of not keeping covenant. The richest man in Africa, highly respected Aliko Dangote. Aliko Dangote built an empire, conglomerate. Now, one Dangote that's supposed to end, as in be the heir to his wealth, conglomerate as the new chairman. No Bichan Driahin in a chair back. Or na Obichan Dianine, where will you go as the heir? Yes, the way you want in the mania, the way is where you go to Bruce is in charge of family Bendage. Remember, the family wealth and a Bendage, you are not the one that fought for it. There are four fathers did. They secured it, knowing fully well that now Wakurunwa Nabia. Get a Bondorogando. Ndorogando bon. Onya mutanwa nwa amutibia ndu araga onya bonduruganda ndia those are forefathers. They fought for your land. Onya wabo conglomerate they built for you makigama uru obal na ndị nna nna anyị nwere ebe wu this is my father's house. So etu aga nwa Dangote ga-esi wee ebe inherit mgbe ọbụla o jebụrụ na-ege ntị na akọ nna bịa na-esigbo uru. O wee bụ na nwa Dangote mgbe nna ya bichaziri ndị a wee nọchie anya ya wee sị ya mgbe nna ya wabụzi the new chairman ndị nlota na ndị Igbo na-ekwu na nwata biri ụlọ okere mmụọ ọkụ eziokwu. Yes, now ebuzi the owner of the house. You should be responsible for all the mores, for all the spirits, for all the agreements, for all the gains, and for all the family lands. Yes. To a nwa Dangote ga-esi dị charge conglomerate in there. Ọ bụrụ na nwa ya for any reason decide they have to be ignorant of how things work. Remember,
I keep quoting it. Hosea 4:6. My people are suffering because of lack of knowledge and vision. So, Obon we decide there not to have vision and knowledgeable of how things work. Okay, what about Bulala? Yes, go on and then say what about Bulala now? Because he refused to do the right thing. Immediately, Obon no say, or we are the board meeting. Now we are none again with agreement in Nagi sign. To maintain other partners and shareholders of the company. If he refuses to honor the agreement with the partners, the banks that finance his father's companies, and the shareholders, he refuses to give shareholders their own right annual returns, you know what will happen? They will begin to advise him the consequence of what he did. If he's not hearing, they will begin to serve him someone that is court order, litigation. And I can tell you, if you keep on maintaining deaf ears in all this advice, yes, it is where deaf ear, na advice ya na-enye gị now. Mgbe a na-agwa gị gị nyemede ihe dịbe nna gị, eje kpọta ndị ofe ka ibe gị, eje suo ihe dịbe nna gị ọkụ, what you cannot create and you are destroying. Etu a ka ọ ga-esi wee bụrụ na a na-enye nwa onye a ndụmọdụ ya maintain agreement nna ya nwere wuchi the partners and associates. If he insists in maintaining the deaf ear the way you are maintaining, yes, go on in the matter. If you have okay, first legal battle, I can tell you, by the time we will face a legal battle from all the business partners, the banks, and the rest of them, shareholders, the company will fall. And the bank company fall. It's a bad go. Financially, okay, they down. One the litigation. Here can appear now. Usobu, be a cotta, BH, mega enjoyment. Henina with distractions and impure souls. You know that? All that with the impure souls go on and went now because he neglected what you're supposed to have paid attention to. Can I know what you know? What I'm telling you today is that some of the things you are passing through is something you get discharged. Well, let us sacrifice for some families who but had the rich. Don't say what more than a G. So poor barrage, what watching in here. In a way, one could email me. No one will know it better. When I see him, go out on the yes. Only had about personal relation, PR. Yes. Only that must have worked a more gonna try if I live now here. Neighbor, na Madam Mary here, they appreciate your young one. Aburaji here. I can tell you, Abu no more company in the jazz wire. Manon Abu, Ebota, they appreciate here, then I'll all work. How would I manage that? All I won't move further to a bank. And my like, and may put some of those bank staff that are not a counter. Had that is powerful. For the bank here, and you know the phone. I be had just submit your phone with the way. Of what to say, one way again, some say that. Only was a bunny where I remember one of them confided in me. Only was he gave bunny where by the time every one or two equals he really didn't. Customers are not to you. You know, I told you, only on a bumbucky attend there to the person. Oh, you can by the time I went to chance he did in ya one and new Bupiabagoka. So move on, I won't for far. A better hand, a memory, I move from Batana Bank. Na bank, even na bank. By I did not attend to me once some gal. Oh, you want I bomb for na hack in the name of my Funa. Now attend to me as fast as possible. Oh, was in my better bank and why they were cashless problem. Loving them be a send a bank when they go. No 50,000 carrying for the day. But for the fact they'll be Ogbuefi better. About may increase. If for the moment is more money. Well, yeah, but I have no butter.
mbata ebe anwa ana m achụkwu aja ọnwụ ụbọchị nna ahụ mbata etu a mesịa pụta etu a some of them I normally pity them some of them mpụta enyecha ha some tips ihe na-enye ha bụrụ na nna abụrụ ebe mejọliti nwere mgbe ọbụla Ogbuefi batara bank bịa mechaa bank na-apụ ma ya asị onye ngwa na nke ajibere m onwe m ụfọdụ n'ime ha abụrụ na onwere ihe alụrụ ụfọdụ day o nwere ike ọ bụrụ onye nke ahụ nwe ya atendị tobi mana na usoro etu o si adị nice alụ ọrụ ya with happiness maka onwe onye mere ibi ya ọhịa yes mgbe ahụ m fụrụ ka o si adị happiness o si enwe aṅụrị na ya ara alụ ọrụ ya diligently mgbe ụfọdụ mpụta etu enyegasịa mba ego onye tip ịghọtara ya so ọ na-emezi mgbe ụfọdụ ọ bụrụ na m abịa na desk onye anwa onye a gara agwa anya Ogbuefi ha ya emere gị na na-ekwu ha agbagharịba ịghọtara ya ọnwa ụbọchị m chọrọ ịbịa mmadụ sendere m dọla m chọrọ ije withdraw so they agbagharịba fụ na erezi m that money all because of personal relation ihe ji were eme atụ bụ personal relation m build go with them over time. I can tell you if you build personal relation with mmụọ ụmụ mmụọ ga na-eje extra mile ịfụ ka na-emere gị ihe ọma obiọma wee kpaa gị so na mmechi pay attention n'ime udo with ụmụ mmụọ nọ na gburube nna gị ịnọ n'ụwa kpụrụ ha ọjị esi na m na ijiri ego ọ bụgoro sọ cup of water ka iji kpọkwuo ya ancestor saa na mmiri ewe ndụ n'ihi na-enye ha mmiri ka ike wee dị ha wee na-arụghị ọrụ ha mee ha nyekwazie gị ike ihe eji enyere ndụ aka pour libation you can use hot water don't you know yes ọ bụrụ sọ hops enwere many things eji pour libation ịghọtara ya ka m kwụsị ebe a mana ihe na-achọ ịkọwara gị bụ ensure na enwere cordial relationship between you and the family forces debe nna gị so family altars. 2 ensure na enwere cordial relationship and na agreement gị na ndị nna nna ha nwere na-maintain ya ka ya na-emere ụmụ mmụọ dị na gburube nna gị maka udo obi dịrị gị ka m kwụsị ebe a n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ayọ m ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu a sị na ọmaka ga-emere ha ma nwoke ma nwaanyị maka ndị ọ bụ nọ n'ọnọdụ dị ala ndị nọ na obi agbawa ha ndị na-ata ụfụ dị iche iche ana m anyị amara n'isi ha may they receive the vision and knowledge to do the needful ka ụzọ ha wee bụrụ ụzọ agọziri agọzi n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ọ bụrụzie na o nwere nnukwu ihe dị nnukwute mkpa ihe na-akọwa bụ ka ọ dịkwa n'oge awa nke eziokwu maka ndị ọzọzi ọnwa ajụjụ ọbụla ị nwere sendelu message na WhatsApp 08057837672 I repeat 08057837672 ya gazie n'ọfọ